Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị, Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa mmiri emerụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Ugochi tubelu na tempụl, anyị na-ekwubiri ndị mmadụ okwu, na-arụkwazi ọrụ mmụọ dị iche iche. Ugochi tubelu na tempụl wee ebe nwere onwe, ebe ịzụ ndụ na ebe ịsa ụchụ na ebe mbunye elu na imirikite ndị mmadụ. Ọfọ na-aga ọrụ kwa ụbọchị ọbụla na onye ọbụla zọrọ ụkwụ na Ugochi tubelu na tempụl, ma onye ahụ ọ bịara abịa maọbụ onye anyị na-arụrụ ọrụ, na anyị kpọghara afọ onye ahụ, ọ bụrụ na onye ahụ bịara abịa tinye ọfọ na Chidimma ga-adịrị onye ahụ, na onye ahụ ga-akarịrị mma etu ọ dị bifo ọ mara anyị. Onye bịakwa na-abịa zaa ụkwụ na ụkwụ ọ ga-eji n'ahịa aka nke otu bịa mma, ọfọ na-agụ ndị mụ na ha so na-eme ya na-abịa na mmezu. Ụbọchị ụka ọbụla 8 wee ruo 2 ụbọchị anyị ji ekwubi okwu na-eme kanselịn n'isi ndị niile bịa na ya bụ tempụl. Ụbọchị ndị ọzọzi Mọnde to Satọde bụ ụbọchị anyị ji arụ ọrụ mmụọ, igbu anụ na ọrụ ndị ọzọ, ekwubi okwu na ịgba afa na ihe ndị ọzọ. Agụgụ m ọfọ n'ụtụtụ taa n'isi ndị enyi m niile na tempụl n'ụtụtụ a. Chinwamaka mere ha ncha, ndị niile anyị na-arụ ọrụ mmụọ dị iche iche, na ndị niile na-ahụ ha na-enecha vidiyo anyị ha tụsara ya ndị ọzọ. Gọkwazi ọfọ n'isi ndị niile na-abụ na-agụ ọfọ 21 days nkwụsị kọba, na ndị niile ihe anyị na-eme na-amasị. A sị na ọmaka ga-emere ụnụ niile. A sị na akakaka anyị amụn na tiji anyị amụn. A sị na ihe ọmasị n'elu ya darụ nna na ọdịnelu ya darụ nna na ọdịnala ya bụrụ na ome anyafụ ya. A sị na unu ga-ejere obodo na-ada obodo, maka na ada ụka igwe ọ na-agụ akwa. A sị m ka ihe ọma mebe, onye chechaa ihe ọ ya eme ụnụ ya ma onwe ya. Ụbọchị taa ihe m chọrọ ka m bịa kọwaa bụ isiokwu n'ụbọchị taa tawo nkọwa miri emi gbasara agwụ na ihe niile kwesịrị ịma gbasara agwụ. And gịnị bụ agwụ? Gee ntị ma gee nkụ ndị nke ọma. Ị na-enene vidiyo a, marụ na vidiyo anyị fụrụ abụrụ by sudden. There must be a reason why Chukwu okike na ndị niile gị na ha so ji mee ala ka ị come across this video. This video will change lives. Ndị niile eji maka ha ka this nkụzi anyị na-akụzi ji wee data, a ga-enwe total upliftment. Ndị niile na-eso m na social media na Facebook precisely last year lọtalụ ozi nziri na 31st December New Year message. My followers na Facebook ma ozi nziri bụ ahụ bụ na 2 cardinal things dị outstanding nziri na this year 2021 na ọ ga-abụ a year of massive people returning back to ọdịnala karịa arọ dị gara aga. Ozi ọzọ nziri bụ na this year 2021 ga-abụ a year of financial breakthrough, great opportunities wee nye ndị niile bụ ezigbo ndị ọdịnala, ma ị bụ onye na-alụ alụ ma ị bụ onye a na-alụrụ alụrụ, meaning whether ma ị bụ ordinary ọdịnala person, ma ị bụ eze nwoke ma ọ bụ eze nwaanyị, eze gbugbu bụ eze nwaanyị, bụrụ onye ji ezigbo obi nnata n'ọdịnala. Ekwuru m na arọ a ga-abụ arọ too much breakthrough.
whatever you lay hands, you'll be more successful, even financial wise. Ihe m kwuru arụ a. And nke bụ eziokwu bụ na ọtụtụ ndị mmadụ na-enye testimony anya bụ ihe a nkwu o mezubego, pat o mewego, ọ bịago na mmezu. Ọtụtụ ndị mmadụ, including my humble self, ma n'ime arụ abụ nnukwu arọ ife ebube mere ihe niile anyị tọọ ntị kwue ka o si wee mee n'otu ọdịnala dịgoro na be anyị. Almost on every Sunday a na-enwe new convert dị na-abịa edenye afa n'otu ọdịnala. The same thing with progress financially. 31st of this year a ga-enyekwa prophecy ihe ga-eme n'ahụ nke na-abịa. Mana nkwụsị enyi maka ebe kịta gbasa agwụ. Mana before nga n'iru echefukwana na December 1st 2021 bụ ụbọchị akara aka mụ Eze-Ana Ugochi tubelu na-emepe my new house, bụrụkwazị ụbọchị m ji eme my birthday, nke tọbụkwazị ụbọchị m ji agbalụ ndị ọzọ niile chiri ọzọ na oraifite, m ji agba ọfala ọzọ Eze-Ana. So ọ bụrụ na ị nwere ike ịbịawu, you are all invited. Now n'isi ngwe pepe maka taa agwụ. Gịnị bụ agwụ? Agwụ bụ spirit. Agwụ bụ mmụọ. Agwụ bụ spirit na-abak, na-eso mmadụ, na-abak nye amara mmadụ ọbụla nwere. Ghọtara ya? Now, agwụ bụ ihe ọ ga-abụ ime install ya agwụ, align with agwụ. Nke bụ eziokwu na ekwubugo m ya mbụ, onye ọbụla bụ mmadụ ka human being nwere agwụ. Mana agwụ onye nwere abụrụ nke ibie nwere. O nwere ndị agwụ ha na-ehi ụdụ karịa ibe ha. E nwere ndị nwere oke agwụ na-ehi ụdụ. Echefukwana na agwụ nwere ndị oke agwụ all have the spirit that works in that the more among ka mmesi wee kọwara gị ya. Ndị a bụ ndị na-arụ ọrụ in masculine dimension. Then nwee ndị agwụ ndị akpọrọ ndị inyom agwụ. Ndị inyom agwụ bụ ndị na-arụ ọrụ in with feminine dimension. Achọrọ ka anyị use term si ya aghọta easily. That is passive in nature. While ndị oke agwụ is part of coercive nature. You need these two positive and negative. You understand? In order for you to install your confirmed radiation, the vibration that radiates through you. Then ndị a na-akpọ ndị ụrụ agwụ. Ndị ụrụ agwụ abụọ the negative current. Yes, dịka nsi oge asị na m na-eji ihe ma wee maa atụ. Ndị bụ negative, as in yes, call the negative current or negative energy. Ọ bụrụ na agwụ gị bụ ndị oke agwụ na ndị inyom agwụ si n'ikwu nne gị na ndị si n'ikwu nna gị na ndị si n'ikwu nne ya, move from maternal side lineage go down. Yes, the same thing from your paternal side go down. Ihe niile abụ ezumezu mmụọ so gị na agwụ gị.
maka na agwụ na-eso mmadụ nwụ o sighi n'ikwu nne gị si n'ikwu nna gị. Onye agbata na family emi anyị na-agba iche ịgba family emi anyị na-asị gị nye anyị ya full details from your paternal side. Then nye anyị ya full details from your maternal side. It will help us na family emi dig deep from your paternal side and maternal side and consult ụmụ mmụọ so gị from those both sides ka ha kọwaa ihe a ga-eme n'ebe ị nọ ka Chidimma dị na mgbe ihe butelu eji ana n'ebe ị nọ onye wa family. Then abezie na mgbe anwa I recognize the two forces from your mother side and father side, because ihe niile dị n'ụwa dị oke na nwunye. Then enweziri other distractions na-abịa from negative side to pull you down, because you are still in this gross material, you are still in this earth. So for that reason enwere ndị a na-akpọ ndị ụrụ agwụ. Ndị a ọlụfa bụ imebi ịghasasịrị gị ihe, ime ka ị ghara remain focus, ibutesịrị gị some stud here and there. The aim is for you to lose concentration. Because in whatever you are doing on earth, you remaining focused and positive mindset, you remaining steadfast in your direction, is very, very important. So for that reason, any ka guide ya things, how things work. Any ka guide how things work. So therefore, here the important bụ na positive and negative direction na-ekwesịrị ka ịhazie ọfụma. Now mgbe ị bịaziri nwee ya positive and negative support from male Agwu and female Agwu, they are all working for good, because in creation they were negative and positive. Then but then with negativity nke na-ebute downfall, nke will to pull you down, to cause as distraction. So under Odinana recognized as ndị ụrụ agwụ. Ọrụ ha bụ ka emebie, ka arụọ ya agwụ, ka destabilize ya agwụ, ka mmụọ so gị ghara ịdị coordinated. So even in creation, nature mere allow ka ị marakwa na a ga-enwekwa nwane, testing of your faith. That is your work. So ihe a na-eme ewu mgbe ị bịa rụcha agwụ, ịnọkịta ị na-enweta ihe adọzi ka esi chee ya challenges. Ihe ị ga-eme ewu enwere ihe a na-akpọ abụ nwoke abụ nwaanyị, ma ọ bụ ka mmadụ ga-atụzi ụmụ obere ọkụkọ kapere mpe. Iwe were ya na-eji aka ekpe egbu ya, iwere aka ekpe gbuchaa ya, iwere aka ekpe tụpụ ya n'azụ ebe ị rụrụ agwụ. Ndị a tụpụrụ ya ndị ụrụ agwụ ka e wee chukwu ha nye ha chaa n'ụzọ ka Chidimma dịwakwara gị. Ịghọtara ya? Nke ahụ maka ndị rụrụ fu agwụ. Echefukwana na agwụ nwere level by level. Agwụ onye nkịtị abụrụ dibịa maọbụ onye akpọrọ ọrụ nwere abụrụ the same na agwụ onye akpọrọ ọrụ nwere. Ịghọtara ya? Onye akpọrọ ọrụ enwere kada, enwere ndị bụ na ọ bụrụ na ha rụrụ agwụ ha, things will be moving for them. Ịghọtara ya? But nwee ndị wụ na agwụ ha iwu na-aga arụrịrị ya, sị na onye agwụ onye agwụ. Yes, na-aga arụrịrị agwụ ya to give them direction ka ha kwụsị ịghasara ya ihe. Mana nwezie ndị wụ ndị akpọrọ ọrụ, ndị a ka ha rụrịrị agwụ. Yes, ị bụrụ onye akpọrọ adị gbatara ya n'ọsọ, because agwụ gị ga-enwere direction. If not, agwụ adịrọ coordinated.
Agwu gị ịmara sị na he who does not plan is planning to fail. Agwu gị nyere direction etu o kwesịrị ka the force wee na-ada ụda ka iwe nwee ike na-eme some exploits. Mana ọ bụrụ na agwụ gị enyere direction, ọgwụ a na-ada ịfọkwa. Ọ ya bata ụfọdụ nwere ike nwa ahụ mana dị ụtọ na ọ haziri ihu ọrụ ya ọfụma. Ọ sigoro ka ọ rụọ n'ụka jee nweta uncompleted building ma some stores ọ nọ wee na-eme ya n'ụdị ekpere ya na-ada ịfọkwa. Afụ mmadụ 10 bịa tata, next Sunday mmadụ 8 abịa, nke ọnụ mmadụ 15 na-abịa, ọ na-arụ ya bụ ọrụ, agụụ a na-agụ ya. Agwụ ya ama na-adakwụzi ụda, ịghọtara ya? Maka na echukwara agwụ ya, echukwa agwụ ọfụma, agwụ na-akụta ihe eji echukwu ya. Agwụ mmụọ na-apụ apụ na-atụta ego. Ọnya batara na mgbe anyị na-alụ agwụ, anyị lụcha agwụ, agwụ na-enwe mbata agwụ ya na ọpụpụ agwụ, because na agwụ spirit ọ ga na-eje eje na-abata abata, mmụọ na-apụ apụ, ịghọtara ya? Ọnya batara mgbe mma akụwara na end of this lecture, mma akụwara gbasara ihe anyị na-alụ a na-akpọ okuku agwụ awele. Mgbe a ka mma gosi gị na agwụ tesi na agwụ nwere ọpụpụ na mbata. They must be going because they will be bringing ife ha ga na-eri. Agwụ wụ a big installation. O nwere ndị rụrụ agwụ nke ha temporal, nwee ndị rụrụ agwụ ha permanent, nwee ndị rụrụ agwụ ha ozuchara oke. Ka m ghara ụfọdụ atụ ya aghọta na agwụ. Enwere after the installation of your agwụ, enwere ikenga agwụ, nwee ezumezu agwụ, nwee ukwu na ije agwụ, nwee okuku agwụ, and so on and so forth. Ịghọtara ya? Mana most of the times all dibịa, nnukwu dibịa na-enwezu ihe niile, enwezu the whole ezumezu agwụ niile. Ihe ọ ga-eme ihe etu abụ maka na ọha bụ ndị ga-akwụgoro ya. Agwụ a ga na-achụta ihe, agwụ na-achụta ihe eji arụ ya. Ịghọtara ya? Agwụ bụ spirit not behind every talent, every gift. Enwere ndị nwere multiple gift. Yes. Agwara m ụnụ, gwakwa ụnụ ma ịma afa. Enwere ndị dị more talented karịa ibe ha. O depend the number of agwụsọ onye anwa. Ịghọtara ya? O nwere ndị dibịa bụ sọ dibịa afa ha na-agba. Nwee ndị bụ dibịa then na-agba afa, na-alụkwa some ọlụ ụfọdụ. Nwee ndị bụ sọ na ha na-agba afa na-enye ọgwụ. O nwere ndị bụ na ha na-eme nka na-atụsa aja. So onye ọbụla nwere ebe talenti ọrụ ya kwụsịrị. Ịghọtara ya? So onye ọbụla nwere ebe ọrụ ya kwụsịrị. So ọnya bụ ihe kwesịrị ịma. Ọnya bụ ihe kwesịrị ịma n'ihe gbasara agwụ. Then ụmụ ụbọchị m kwụwaja wee kụwarụ nne nwere agwụ mmiri, agwụ enu a na agwụ ọfịa, agwụ nka na ụzụ, agwụ dị iche iche. Agwara m na behind every gift na-enwelu spirit not behind every gift. And all that spirit ahụ not behind every gift ga-eme ka ya bụ gift a na-awụ the propelling force, ya bụ the ikenga backing that particular gift. Ịghọtara ya? Ya bụ the ikenga backing that particular gift. Because a ga-enwerịrị propelling force behind every talent in order for that talent to be projecting. So ọnya bụ ihe kwesịrị ịma. Now, ọ bụrụ na ịhazi agwụ so gị nụ ezumezu agwụ gị ha dị complete, then
agwụ ga na-aba aka gị, mana o nwere ndị agwụ ha wụ just rụọ agwụ and marakwa ọ bụrụ onye ọbụla rụrụ agwụ ọ bụrụ dibịa. O nwere ndị abụrụ dibịa mana o nwere ike example ọ bụrụ onye wụ agwụ nka na ụzụ, ọ nọ inte creativity and fabricating things. Ọ bụrụ iwu na onye a ga-eje ekwa na goldsmith because goldsmithing is no longer reigning now. Onye a nwere ike ịba into architecture. O nwere ụbọchị nkọwara gbasara the value chain of the creativity. Ị bụrụ onye art, nka na ụzụ, ịghọtara ya, nka na ụzụ, ọ agwụ n'afọ maka iwepụta nka, ikreti ihe, ikreti new things and iwepụta ya ka afọ ya anya. So onye a nwere ike, onye nwere ụdị nka dị eto nwere ike ọ baa into tailoring, will be doing well. Ọ baa n'ime ihe dịka ịkwa akwa, ise foto, ịbụ artist, ịbụ architect, ịbụ so many other things of creating new designs and fabricating things. The person will do well. Ọ baa going into industrialist, onye a ga-enwe ike na-create new things. I know. Don't you know that this, let's say, instant noodle, o nwere company ji aka ha bụrụ ha ma bụ ụzọ wepụta the first instant noodle before ndị ọzọ bidozie ya batawanye, mana onye a create dị na-emeke big money. Ị ga-abụrịrị champion, the pace setters. Aha agwụ ka ọ bụ, ghọtara ya, agwụ ka ọ bụ, etu a ka ọ dị. So etu a ihe ahụ ihe ị kwesịrị ịma gbasara agwụ ọbụla. So o nwere ndị agwụ ha bụ ha chukwa agwụ ha install all their agwụ, they will still be allowed to be doing whatever they are doing. And one good thing is that whatever they are doing, ha ga-abụrịrị pace setters. Ndị mmadụ ga na-eme ha emulate. Onwe ihe mbọsị nkọwara gbasara ndị agwụ ọhịa dị na befa, mgbọrọgwụ na mkpa afịa. Na nke nwoke a m kwuru si na nna ya bụ dibịa na-enyegasị ndị mmadụ ọgwụ, ụmụ nwaanyị na-achọ nwa, diabetes, all these small things. Ihe ọdụdụ ụmụazị nna ya na-eme. Mana one of nwa ya dị ọkpara ya wee wụ na o jere university wee sị na ọ eme medicine, is a physician. Mana n'ụlọ ọgwụ ya bụbụrụ ọgwụ ka ọ ya bụ onye gị ihe na-eme gị adịghị mma, o dechaa ọgwụ sị gị na ọ ya adịghị mma. Okwu ahụ o kwuru o ji wee bak ya, mana bikos na agbụsụ ya nụ bịazi o mee o were okwu ọnụ a na-aba aka ọgwụ ọbụla o nyere gị o jekwa ọgha ọrịa. Agwụ ka ọ bụ. So enwere so many things na-eweta agwụ. So ịghọzi ihe dị n'agwụ gị, agwụ a na-achụtara gị ego. Maka na elotara m ụbọchị na-akwara ndị mmadụ gbasara ihe dị n'agwụ. Agwụ abụrụ ihe a na-alụ. Ịchọ ịrụ agwụ to the fullest, agwụ abụrụ ihe a na-alụ na nzuzo. Mgbe a na-alụ agwụ na-agwa gị na onye isi agwụ ikwu nne gị ga-anụ ya, na ọ bụrụ na a chọrọ ịlụ agwụ to the fullest, the way esi arụ ya na especially ọ bụrụ na ihe eme dibịa, ọ bụrụ ihe a na-eme na nzuzo. Ọ bụrụgoro na ndị be ya mọda na-eje ụka, chọba na clan ya ọ kindred ya, ha ga-enwerịrị onye bụ onye ọdịnala ma ọ bụ onye isi agwụ. Ihe eji mmanya jiri ọkụ, nwere ihe ndị ike ejigasị wee jekwue wee jụwa nna gị ochie ọza gị isi ya na n'ihi na alụchọkwa na ịlụ agwụ ụbọchị dị etu a na ọka ọ bịa kwudoro gị dịka nna ya ochie. Ụbọchị a ọ bịawa, o nwere ike jiri ọfọ, ụfọdụ ejiri aja, ụfọdụ ejiri ahịhịa ọbụla, ụfọdụ ejiri nzu ma ọ bụ edo, depending etu o si wee chọọ. O werie wee bịa, ma ọ bụ etu unu si eme na ha si eme n'ọnụkọ ha, ọ ya eji bịa. Gị ijekwukwa na ụmụnna nke gị, jekwukwa onye isi agwụ na ụmụnna nke gị. Onye isi agwụ ahụ ihe ọ ya emekwa ọ bịakwa ijekwa gwa ya etu esi agwa, enyekwa ya oke ya, nyekwa ya oke, gwakwa ya na alụ agwụ ụbọchị dị eto ya nwa abịa. Ọ bịa ụbọchị ahụ, ọ bụrụ ndị na-eweta ọfọ were ọfọ wetacha ihe ndị ọya eweta ma ọ bụ ihe niile ọya eji wee bịa. Ọ bịa ụbọchị ya nwa,
ọ bụrụ na o nwere dibịa ọzọ ga-echepụta ka ọ lụọ ọrụ gị agwụ fine. Ọgwụkwa na o nwere dibịa ịkpọtara ka ọ lụọ ọrụ gị agwụ, mmadụ na-abụọ ofu onye n'ikwu nne gị ofu onye n'ikwu nna gị, ọ bụrụ ghara na ha bụ ndị isi agwụ, ịma na ha amarago the process, ọ ha ga-eji aka na direct on what to do. Ha ga-abịa lụrụ gị agwụ, lụọ ma mbata agwụ ma ọpụpụ agwụ, lụọ agwụ ikwu nne nne, lụọ agwụ ikwu nna nna, etu a ọ rụcha jawa agwụ. Agwụ na-enwe ihe dịka bowl, that is ọkụ maọbụ ite a ga na-agba mmiri steady everyday, mmiri ama na-ata na ya. A ga-enwe ma akpa agwụ, a ga-enwe many things agwụ anyị eme na mmemme dị iche anyị eme. Ọ bụrụ na ọsaịdị be anyị emechaa sị usie ụkwa, igodo azụ mgbe akụkụrụ anyị ji wee sie ụkwa, anyị enye agwụ, nchacha agwụ ndị bịaziri maka dị mmemme sorie. A ga-egbu ọkụkọ dị iche iche eji eme nyawa agwụ. Onwe ndị na-aha mechakwa dị agwụ ozi na ịchọ idubi omechaa dibịa agwụ ọwa akpa aja. Ka m nwere onwe mmadụ dịka ndị maara nkụzi mana na mmechi ụmụ nwe mmadụ. Ụbọchị m lụrụ agwụ, alụrụ m agwụ the same day, wa akpa aja the same day. Akpa aja bụ ihe ọ ya bụ ịwachazi akpa aja, ị marụ na n'iso ego n'otu ndị dibịa, ọ nọkwa ụbọchị a na-echi dibịa ọnya ịwa akpa aja. Onwe obodo ụfọdụ ihe eje na ebe ha nwere shrine ma ọ bụ ya deity distin, ndị egwu niile bụ dibịa na ndị niile wara akpa aja nwere n'oche ha na-anọ iche, ndị ofeke ndị ọzọ na ozie n'oche ndị ọzọ, ghọtara ya. Ụbọchị ahụ ekwuchi ụbọchị anwa, ndị maka esi eme n'otupendụkọ n'obodo onye si asa gị ile. Bido ụbọchị ahụ ị ga na-ekwu eziokwu. Bido ụbọchị ahụ ịma na-erizi ọkụkọ maọbụ ewu ọbụla egbupụrụ isi completely, achị igbo egbu ọbara agbapụ ma ọkụ and iji ịbụ ya nụ ịma abọrị ya ihe ebudo kpọpụtagoro ma laps and everything. Isi iwepụ isi na abụ na eso na last maka onye wara akpa aja, ghọtara ya. Then abezie na agwụ anwa, bọsị a ga-alụ agwụ, arụcha agwụ anwa, o nwere agwụ dị ya arụcha agwụ egbuchara ya oke ọkpa na nnekwu anwa. Maka na oke ọkpa bụ nke ndị oke agwụ, nnekwu maka ndị inyom agwụ. Ọ bụrụ na emesizie ya, o nwere onye nwere ego bọsị nke like bọsị mechi emechara mgbori ebulu ka agwụ m na-edu ude, ka m nwere onwe mgbe Eze-Ana na-edu ude. Nwoke saịdị ọ na obodo iyi abụ iji ọ bụrụ obodo na-egburu agwụ ha nkịta. Ịma na egbuchara ya oke ọkpa na nnekwu, egbuzie nkịta, ghọtara ya. So ọ ihe ị ga-ama ka ndị saịdị bụ unu si eme. Nke a wụ full installation of agwụ, onye bụ onye agbara ọrụ, onye bụ dibịa. Ụbọchị ahụ ma ihe niile agwụ ike nga agwụ na iwe mezu agwụ, ihe niile nọ ha niile ka a ga-eso wee busacha ọbara ụbọchị ahụ wee installụ ha. Enwekwuru ọfọ agwụ. Ụbọchị m ka m nwere onwe mgbe Eze-Ana, ụbọchị m mere nke m, enyi m nwoke bụ dibịa bụrụkwa aka ji ọfọ arụsịbe anyị arụ ngene. Ọ my best friend, ọ bịara wụtara m ọfọ enyi wụtara ọfọ ya plus ọfọ ya bụ agwụ m nwa wụtara, ọnya ka akọ sekreti that day. Then nwezie ọfọ onye isi agwụ na my clan wetara, ya bụ onye nwawa onye na-efe arụsị na be ya na-agba ụlasị, because na ya bụ ụlasị a na-efe based on the ogenye wụkachi okenye na clan anyị, maka na awa clan na-efe ya bụ deity. So onye anwa bụ onye isi, the oldest man na my clan nna ya nwa wetara ọfọ, nke ọfọ anyị nwa wuru udo amechi. Echefukwana anyị nwa wuru udo amechi wụ the clan na-akpụ alụ na oraifite, nwa wetara ọfọ bụ anyị ọfọ ụlasị, wetara ya. Then onye ikwu nne m wetakwara m ọfọ si ụmụ Esopi, ya wụ clan be my mother, like village my mother, wetakwa ọfọ nke ya. Efere ya ọ dịgo, echefukwana na m gwara gị na ọfọ my nna m ochie na ya, nke onye nwanna m na ya, nke enyi m nwoke na ya, ọfọ agwụ m dị ya, ọfọ agwụ awele na agwụ m ga na-achụtara m ego, na-eji oru na-eji Igbo, mmụọ na-apụ apụ. Agwụ m ga-esi ebe a jụọ obodo oyibo nata, ghọtara ya. Emesizie ya, mana mechizi ma bukọ ha niile ọnụ, ha niile bụrụ ofu ọfọ, bụrụ oke ọfọ, bukọ ha niile ọnụ, gbakọ ha niile orikọ, so ọfọ niile a na-alụkọ ọrụ ọnụ.
nrụwa ọrụ nwere ka m na-arụ ọrụ ka m ghara ibupụta nyewa ọfọ na ọfọ ndị ọzọ maka na m bụ onye ọrụ. So mana enwekwara dịka nsi kọwa na o nwere ike onye ahụ nwere ike ịrụrụ agwụ dịka ndị wụ pastọ ma ọ bụ ndị wụ na ngwurube nna fa n'ụlọ abara ọfa na ha enwere ana obi ma ọ one reason or the other na ọ ya alụrụ ya na family house. Ụdị ndị na-etu a ka anyị na-alụrụ agwụ temporal agwụ nke nna arụ na tempụl alụ ọrụ gị ya mụ ghara agbanyere ya mmiri na-echukwa agwụ gị nwa na-ewetazi ego a ga-eji na-egburu agwụ ihe pending mbọsị a na-arụ agwọ temporal agwụ a agwakwa agwụ n'ụbọchị ọbụla gị nwa na onwe gị tetara n'ụla wee nwee ebe nke gị ebe obibi gị n'ihi abịakwabịa jụrụ agwụ gị wee na-abịa nna gị utu ọkụkọ ahụ oke ọbara nnekwa iji wee jụrụ agwụ iruzie n'ebe ị na-alụ agwụ pọpali na anabe nna gị igbukwara ha onye ahụ na gbatara agwụ a alụrụ gị wee mee ihe ndị ọzọ wee gazie ghọtara ya. Enwekwara etu ọzọ esikwara alụrụ ndị ọzọ bụ ndị be nnafa abarọ na ha enwere ike ịrụ agwụ fisikal agwụ na be nnafa ha nwere ike ime kwadie wee dowe na be dibịa ọkwa na ya emesịa mgbe m gbatara mma akọwakwara gbasara okuku agwụ. O nwere nke anyị na-ahụ na tempụ na okuku agwụ awele okuku agwụ awele abụ maka ndị niile chikwagoro ihe niile dị n'ụzọ ha anyị wekpọtụzie chi ha agwụ ha ikwu nne nna agwụ ikwu nna nna denụ ndị ichie ebe nne ha ndị ichie ebe nna na ndị mmiri ha na ihe niile ezigbo ezigbo onye so ha na kpọọ ha n'ime dịka m si wee kwuo onye gbasara agwụ ihe m na-achọ ịkọwa gbasara agwụ bụ na agwụ ihe dị important. Ọ bụrụ na mmadụ ahazi ihe dị na agwụ nwere ike ịga aghasara mmadụ ihe. Agwụ nwere ike imebiri gị ihe ịtụbara anya. Agwụ ọ bụrụ na ịchịkọtara ihe dị na agwụ gị agwụ nwere ike ime mmadụ ọ dịka asị na isi adịchara ya mma ma asị na na-asị na onye a na-ahụ ọ dịchakwa ya onye a na-emekawanye mana ihe ọkpụkpa ghọtara ya. So ihe gbasara agwụ ọ bụrụ na agba afa n'isi gị chọpụta na agwụ na-enye gị nsogbu ọ ihe ị kwesịrị ịhazi either na imere ya permanently or na imere temporary whichever one mana nke dị important bụ ide echukwa agwụ gị. Ọ ngwa ndị na-aja alụ agwụ alụcha agwụ mana ha ama na-echukwa agwụ ha. O nwere ndị nlụrụ agwụ sometime last year mana since alụchara agwụ ha ihe na-eme ha dị ha mma ha agbaozi na agha na-echukwa agwụ mana enwere limited space by ọrụ agwụ ọna na be m nọ maximum 2 years ememe uproot. Ịghọtara ya. Agwụ abụrụ ịrụ agwụ ịhapụ agwụ gị onwe gị agwụ ya eme agwụ ha nọrọzi ọrụ maka ide chukwu ya ibuwere agwụ ọnụ ibuwe agwụ ọnụ ka e gosiri ka agwụ anyị achụtara gị ihe. Ịghọtago mụ nwere nwe mbụ dibịa na-echukwa agwụ m anọ ya ka o ji achụtara m ihe ọbụla m chọrọ o mee. Agwụ wụ na ọ bụrụ na o nwere ka ihe si wee dịrị gị were ọjị ma ọ kpọkuwe agwụ gị ịkpọkuwe agwụ ụgwọ agwụ sị gị jee eme ihe dị etu a na o mee dị etu a n'ihi emere etu a ana m eme jee n'ihu agwụ si agwụ jee chụtara m ihe dị etu a ka m chọrọ ọ bụrụ na o mee oge dị etu a ruo oge dị etu a egbuoru gị ofu ebu agwụ apụọ ọrụ. Ịghọtara ya. Mana ọ bụrụ na agwụghị dị dormant ịmara etu o si emepecha akaụntụ adọrọ nshọ na nwere bankị nwere ike iche gị na imepe current account after 2 years no service nothing comes in nothing goes out they will still allow your account to be active. They will go dormant and go dormant if na akaụntụ ha nọrọ ọrụ etu a ka ọ dị gị na agwụ gị. Agwụwụ na idiri maintenance ị kwesịrị ịda agwa agwụwụ na ịnọkwa ọrụ na-enye ya eke mana onye kene so na-ekene ya. Ọ bụrụ na ị na-echukwa agwụ nwanne ịnọ nkịtị onye abatara ụfọdụ nwere ga na-asị na aka nkụchasị ke nwaanyị na aka nkụchasị anyị akụchasị gị ebe ụmụ mmụọ kwesịrị ndị ha wụ ndị na nkịta eji awa ọcha ga-enyere akụtara gị ego ịgba ha nkịtị kere ka ha esi gba nkịtị ha ya emere gị ihe chọrọ because ihe furu ime ihe ị kwesịrị ime. Dọtara ya. So ọ bụrụ na ịchọrọ ichukwa agwụ dị n'ụzọ gị ichukwa agwụ dị n'ụzọ gị agwụ a na-achụtara gị ego ịkwụsị ịkụ ọta ịnọ nkịta adọrọ mma ga na-asị m na
na ọ bụrụ na maka na adịghị ka ibe na ọ na-agụ akwa, mana ọgụ a mere maka na ịchụkwa mmụọ dị n'ụzọ nwa mmụọ echukwa gị, mana ịgba mmụọ nkịtị mmụọ agbaghị nkịtị. So onye abụ ihe dị very important ị kwesịrị ịma. So ị ga-echukwa dị mmụọ dị n'ụzọ gị, ịchụkwa mmụọ n'ụzọ mmụọ echukwa gị. So maintain your agwụ. Ọ bụrụ na iwe onye alụ ụlọ agwụ, mana for some time now you are no longer paying attention ọ na-echukwa agwụ gị, nwanne ịnọkọ nkịtị o. Example, ọ bụrụ na ndị rụrụ agwụ wee debe agwụ ha na be m ka m na-echukwara ha agwụ ha, maka ihi na onye ahụ pasọ ma ọ bụ na ngwurube nna ya na o nwere ebe ọ ya alụ agwụ, akpọrọ m ya temporal agwụ. Ọ ite anwa dị na ya n'ihu ya bụ ya agwụ, ọmụnwa ka ọ dịrị ịda agbanyere ya mmiri. So I can only help those that want to help themselves. Ọ bụrụ na m na-agbanyere mmiri na alụrụ agwụ, na-agbanyere pọtụ agwụ mmiri, make sure na mmiri atara na ya for 6 months 1 year, and gị nwa na onwe ha na-echukwa agwụ, you are not serious. So if you are not serious, you can go. Then ka ndị chọrọ ịchukwa agwụ ka ha nwee space for ịchukwa nke ịghọtara ya. So onye abụ ihe dị na ya. So ọ bụrụ na onye chi nyere onwe ya aka nyere ya aka, mana ọ bụrụ na onye asị na ya chọrọ inyere onwe ya aka, no need of fortifying it, ịghọtara ya. Then nke a ga o gwara ndị ọzọ bụ na agwụ ha na ha ya emeghị ihe niile dị n'ụzọ ha, chukwa mmụọ niile so ha nọ. Then ha atọzie ka anyị mere ha okuku agwụ. Mana okuku agwụ ahụ ịkpọrọ ihe n'isi wetu si eme ya bụ okuku agwụ na-eweta awele. Mana before nke eme, ị ga-abụ onye chukwagoro lụgoro ọrụ niile dị n'ụzọ gị etu o si pụta n'afa. Then anyị wee kpọzie mmụọ niile gị na ha so, bido n'ọchị onye ụwa gị, maka na ọchị bụ ụzọ, wee gbaa ha orikọ, kpọtuo chi onye ụwa gị n'ime okuku, kpọtuo ndị ancestors from ikwu nne gị na ikwu nna gị n'ime okuku, kpọkuo agwụ niile, mmụọ niile so gị na ha ya arụkọ ọrụ, kpọtuo ha n'ime okuku. Then kpọọ ndị mmiri gị, mmụọ niile ezumezu, mmụọ niile gị na ha so, mmụọ ọbụla na-anya emere gị ihe, mmụọ na-atụghị anya ekele n'aka, mmụọ niile na-eso ọha niile wee ezumezu, ha niile ka ya kpọtụrụ n'ime okuku, wee gbaa ha orikọ, gboru ha ebu, wee gwa ha na bido taa nọ n'ime okuku a ka a ga-anọ wee na-echukwa ha. Onye ekwepụ na ibie, ha niile na-alụkọ ọrụ ọnụ. Nkata mara ya gwa ụkpa, ụkpa mmanụ ya gwa nkata. Then na ị ga na-echukwa ya bụ okuku agwụ gha anwa, na ị ga na-egburi ya ebunu, ma na ị ga na-egburi ya ihe ọbụla. Mana mụ nwa rekọmend karịrị ebunu, maka na ebunu ga-eme ka gị nwa na-ede ude ka ndị ezumezu a na-edekwa ude, ịghọtara ya. So egbuzieri ya ebunu anwa, ị ga na-emezi bụ ịnọ mgbe ori ebunu, o dipendịrị ka o si achụtara gị ihe, and ka o si achụtara gị ihe dipendị ka isi enye ya ihe. O nwere ndị nwere ike isi na every month na ihe ọbụla ọ na-eme were na-emeta ego, na ị ga na-egburu agwụ ya ihe na ezumezu ya n'ime okuku. Nwee ndị wụ once in 2 months, nwee ndị wụ once in 3 months, o dipendịrị. But I can tell you na mmụọ ị na-enye mmụọ ihe, mmụọ na-enye gị. Ịdịkwa n'aka gọm na inye mmụọ ihe, ịghọtago? Ị na-enye mmụọ ihe, nke bụ eziokwu, ị na-enye ihe dị very honest, na mmụọ ga na-enye gị karịcha. Onye ka anyị na-akpọ okuku ewubelu emere stọl agwụ. Ha niile awa agwụ gị, mmụọ niile so gị, ha niile ewu mmụọ so gị. Then wee yozie ka ha wetara gị awele, ka nwoke na-afụ gị n'anya, ka nwaanyị na-afụ gị n'anya, ka ihe ọbụla ị na-eme wee na-emeta ego, ka chi dị mma dịrị gị. And o nwere onye ọbụla ya agbalụwu ya, o nwere onye ọbụla born of a woman ga-asị na agwụghị a nwaanyị ji eri nri, no, maka na ome ya apịawa ya azụ, ịghọtara ya. Ọnya bụ ihe dị na ya. A sịrị na chi onye adịghị n'izu, isi na-acha ya awọ, meaning if there is any evil plan against you and your chi did not accept or give consent to it, you will live long. Atụkwa inu na ọdịnala Igbo sị onye buru chi ya ụzọ ọgbagbuo onwe ya ọsọ, meaning if you are ahead of your chi, you will run tire. Carry your chi along, carry your ezumezu along. Onye abụ na mmadụ chechara ihe ọ ya eme gị ma onwe ya. Onye abụ na mmadụ chechara ka ọfụ na iwu odogwu, maka na ndị kwunyere gị karịrị ndị na-emegide gị. Agwa ndị ụka ọbịa kwuru ya. Ọ igwe
ịhazie igwe mmụọ so gị ha bụrụ igwe wee baa ka gbaa okirikiri nọ n'etiti mana ọ bụrụ na ị chụgwara ha so ha ịkwụrụ nnaki gị so maka na ọya igwe ọha bụ ike that na-apụta ata asị na Nigeria bụ giant of Africa ọ bụrụkwa maka oil maka enwere some African countries karịrị anyị ishekie dị oil ha nwere ịfụ na oil ha nwere karịrị ihe each Nigerian person nwere ịghọtara ya so ịfụ na oil ha karịrị based on their popularity their population so mana ihe anyị ji wee bụ giant of Africa is of course of population because Nigeria can generate number of soldiers some countries enwere ike generate in their ụgwọ dị atọ the whole citizen ka ha bụrụ soja ịghọtara ya o nwere some countries very small so na anyị bụ giant because of population na dị mba ụwa na-atụ China na India egwu taa bụ because of their population dịka nsi wee kwubuo China and India is like half of mankind. The world population is about 6.something trillion, but China has 3.something billion. But China and India is almost 3 billion. You know, the rest of the world are making those. If we had the population number na adị agba aka ọnya ka ndị Igbo ji wee si n'igwe bụ ike chukwa igwe mmụọ so gị chukwa agwụ gị ka ị wee pụta ihe ọ bụrụ na ihe a nkọwata na o nwere ihe ọbụla ịghọtara na ya ị chọrọ ịghọta ọfụma send alụ meseji na my WhatsApp aga m enyere gị aka 0805 7837 672 Eze-Ana Ugochi tubelu bụ afa m. My mission is to help people live better life. Gwakwa ndị mmadụ ọ bụrụ na agbasịala gị afa ị nwere ego iji alụ ọrụ jekwa gọwa ọfọ for 21 days m kwuru ka a na-agọ ime ajọ ọgụga jụ ọchịcha. Ọ bụrụ na ihe na-esiri gị ike chọta ndị mmadụ ihe na-esiri gị ike na ihe arụwa ọrụ dị n'ụzọ gị ike dịghị ịga ọfọnụ ịma ajụkwa na ọgajụ ọchịcha nke bụ eziokwu na o nwere ndị mụ na ha ndị cross go my path ha ejiri 1 naira ịrụ ọrụ mana ike dị ha ịga ọfọ ha gawa ọfọ n'ụzọ ha. Ihe mmụọ chọrọ wụ that honesty, that sincerity and commitment. You must be committed. Ọ bụrụ na n'inwe particular time iji abịa agụ ọfọ for 21 days every time alụ ha n'oge a ewụcha nke bụ eziokwu na ị na-eme ihe n'eziokwu n'ezi asụsụ jirizie ọnụ gị kwe mmụọ niile gị na ha so nkwa sị ha na ọ bụrụ na ha meriri ihe a n'ihi emere ha nke bụ eziokwu na ime etu a ga-enye gị ihe niile chọrọ. Mana ọ bụrụ na imeri ya ya own ya gazie ka ọfọm ebe a ịnweta vidiyo a iwe ọchịcha ya tụsara ya ndị ọzọ ekwubie m okwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa na-asị n'isi ndị niile ndị enyi m niile ndị na-ele vidiyo ma ndị ga-abụ ha na-erecha ya ha tụsara ya ndị ọzọ a sị nke ọma ka mere ha onye ọbụla nọ under the influence of this video let there be curse breaking, let there be open doors, let there be abundant blessing, let there be upliftment n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa. A sị m let there be breakthrough n'ụmụ ọdịnala onye ọbụla o metụrụ n'obi na ya achaghị ichighata dịka nwa nara akụ nna ya n'iyi ekwubie m okwu ike ọbụla ma ọ bụ ihe ọbụla na-egbochiri ụzọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa ka mmụọ dị etu a ma negative energy dị n'ụzọ ya ka onye efe ka chi dị mmadụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile enu na ana na-agbara m aka ebe oru mmụọ nnụ mmụọ niile mụ na ha so agba aka ebe na ozi a dago n'ụbọchị taa ka ha rabụ ndị niile ga-anụ ozi a let there be breakthrough and let there be life changing testimonies n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ise. Ka ọzọ dị ka ibie bụ ka m na-ekwu okwu a o nwere mmadụ ise their challenges will end today midnight today. Yes, mmadụ ise ụmụ nwoke 3 na nwaanyị na-abụ their problem will come to an end. Their present challenge they will get testimony. Ife ịrịba ama ga-emerịrị remarkable thing ga-eme
na ọ bụrụ na mmadụ ise a na-ekwu maka ha meseji dara n'isi ha, sonyere m n'ịga ọfọ na ekpere n'abalị taa. Echefukwana na Eze-Ana Ugochi tubelu oraifite na-ebido ịga ọfọ 2:55 AM abalị ọbụla. So mmadụ ise a ga-esonyere m n'ịga ọfọ n'oge a, ebilite n'oge a, ifesie east ikwubie okwu, ịmarụ ihe anwa na-akpa gị. Ọ ga-abụ one particular thing dị too pressing in your life, onye nwa ka ị ga-emenshọn n'oge a n'abalị taa. Mgbe ị na-ekwubi okwu, kwuo nọ ihe dị etu a ka ị na-ayọ ezumezu mmụọ niile so gị n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, na ị chọrọ ka isolu keta oke na ekpere na ọfọ niile na nkwubi okwu Eze-Ana Ugochi tubelu ga-ekwubi n'abalị taa. Ka ị na-eme nke a, asị m ka ọchịchị ọ bụ ọchịchị obi gị ga-abịarịrị na ị ga-enwetarịrị ụsa okwu iyi ekwubi taa. Before 9 days ị ga-enweta ihe ịtụnanya pụrụ nnukwute iche ga-emerịrị n'ụzọ pụrụ nnukwute iche isi mmadụ ise a ozi a dara n'isi ha. Daalụnụ.